Ndewo. Ndewo, nke kime. Aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Ị nụla? Ndewo. Aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. So, what we'll do today is, I've forgotten who it was, but one of the members of the community that asked me a question about what can you say to children in Igbo, maybe some instructions or things. So what I understood from the question was this was a mom or dad who wanted to maybe tell the children things to do, but wanted to say it in Igbo. Okay, so if you've got children and you're learning to speak Igbo yourself, you and your children both, and what if you wanted them to help to speak with them in Igbo, this video is for you. And not just for you, well, anybody else who wants to just sort of add on to what they know in Igbo. Okay, so ihe anyị ga-ekwu maka ya taa wụ nke a bụ ekwentị. Ekwentị. Akwụkwọ. Akwụkwọ. Ekwentị. Akwụkwọ. Okay. So, ka m were na aha nwa m bụ Ada. Ada. Ngwa. Ada. Biko nye m ekwentị m. Ada. Biko nye m ekwentị m. Daalụ. Ị ghọtara? Ka m mekwa ya ọzọ. Ada. Biko nye m ekwentị m. Biko nye m ekwentị m. Daalụ. Oh, daalụ. Okay. That was easy peasy, wasn't it? So, Ada nye m ekwentị m. Isi daalụ. Ka anyị mezie akwụkwọ. Nna. So Nna is sort of endearment you can use for a boy. So maybe you're talking to your son. You can say Nna, okay? Or a friend that is a male. Nna, okay? But in this instance, remember we're talking about giving instructions to children. Nna, nye m akwụkwọ ahụ. Nna, nye m akwụkwọ ahụ. Daalụ o. Akwụkwọ. Nna, biko nye m akwụkwọ ahụ. Biko nye m akwụkwọ ahụ. Daalụ o. Ghọtara? So, biko, please. Nye m akwụkwọ ahụ. Give me the book. Okay? So, nyem, give me. Okay? Right? So, that is one thing you can use today. When you're talking with your child, you say a biko, nyem. And your child can also talk to you like that when they want you to give them something. Biko, nyem. That. Okay? Biko, nyem. Whatever. Biko, nyem. Give me back. Okay? To get more of these conversational Igbo trainings, okay, I invite you to join me in the How to Start a Simple Conversation in Igbo training. We have already started. We've got about 8 trainings. I've done the first one today already. There's another one coming up today in about 3 hours and some minutes. Okay,
So aga m ede link n'okpuru. Ọ bụrụ na ị chọrọ ịbịa, ọ bụrụ na ị chọrọ iso, ị click a link, ị họrọ oge dị gị mma, you choose your time, họrọ oge dị gị mma, ị bịa. Ọwụghị sọsọ taa, is not only today. Okay? Enwere ụbọchị ndị ọzọ. There are other days. Okay? So gaa n'okpuru na comment or na description, ị ga-ahụ link. Ị click ya, ị denye aha gị, họrọ oge nke ị chọrọ. Okay? Choose the time that's convenient so you can get more of this conversation in Igbo so that you can speak it with your children, your parents, your partner, your friends, or whoever it is you're speaking Igbo with. Oh, go on the camp. I got home bozo. Got it? Not so people. Oh.